Ndewo, this is Yvonne and welcome back to Learn Igbo channel. In this video, we're going to learn some sentences with the word kwesịrị, which is should. Ready? Let's begin. Ka anyị bido. Ị kwesịrị ịga ụka taa. Ị kwesịrị ịga ụka taa. You should go to church today. Ị kwesịrị ịga ụka taa. Ha ekwesịghị ịṅụ mmanya. Ha ekwesịghị ịṅụ mmanya. They should not drink alcohol. Ha ekwesịghị ịṅụ mmanya. Anyị kwesịrị inwe obi umeala. Anyị kwesịrị inwe obi umeala. We should be humble. Anyị kwesịrị inwe obi umeala. Nwunye ya ekwesịghị ịkwa ha emo. Nwunye ya ekwesịghị ịkwa ha emo. His wife should not mock them. Nwunye ya ekwesịghị ịkwa ha emo. Unu kwesịrị ịkụziri ụmụ unu ihe bara uru. Unu kwesịrị ịkụziri ụmụ unu ihe bara uru. You should teach your children useful things. Unu kwesịrị ịkụziri ụmụ unu ihe bara uru. Gị na ya kwesịrị ịkparịta ụka. Gị na ya kwesịrị ịkparịta ụka. You and he or she should have a discussion. Gị na ya kwesịrị ịkparịta ụka. O kwesịghị iji ndị mmadụ gbaa asịrị. O kwesịghị iji ndị mmadụ gbaa asịrị. He or she should not gossip about people. O kwesịghị iji ndị mmadụ gbaa asịrị. Ị kwesịrị ịgụ akwụkwọ gị. Ị kwesịrị ịgụ akwụkwọ gị. You should study your books. Ị kwesịrị ịgụ akwụkwọ gị. Ha kwesịrị ịkwụsị ime mkpọtụ. Ha kwesịrị ịkwụsị ime mkpọtụ. They should stop making noise. Ha kwesịrị ịkwụsị ime mkpọtụ. O kwesịrị ịgwa m eziokwu. O kwesịrị ịgwa m eziokwu. He or she should tell me the truth. O kwesịrị ịgwa m eziokwu.
Anyị ekwesịghị ịrahụ ụra. Anyị ekwesịghị ịrahụ ụra. We should not go to sleep. Anyị ekwesịghị ịrahụ ụra. Ị kwesịrị ịgbado anya. Ị kwesịrị ịgbado anya. You should be careful. Ị kwesịrị ịgbado anya. Nna gị kwesịrị ịzọchite ezinụlọ ya. Nna gị kwesịrị ịzọchite ezinụlọ ya. Your father should defend his family. Nna gị kwesịrị ịzọchite ezinụlọ ya. Ha ekwesịghị inwe anyaukwu. Ha ekwesịghị inwe anyaukwu. They should not be greedy. Ha ekwesịghị inwe anyaukwu. Unu kwesịrị ịkwụ ụgwọ unu. Unu kwesịrị ịkwụ ụgwọ unu. You should pay your debts. Unu kwesịrị ịkwụ ụgwọ unu. Nwa gị kwesịrị ịnara ndụmọdụ. Nwa gị kwesịrị ịnara ndụmọdụ. Your child should take advice. Nwa gị kwesịrị ịnara ndụmọdụ. Ndị a ekwesịghị ịnọ ebe a. Ndị a ekwesịghị ịnọ ebe a. These people should not be here. Ndị a ekwesịghị ịnọ ebe a. Ị kwesịrị ịgụ akwụkwọ Igbo. Ị kwesịrị ịgụ akwụkwọ Igbo. You should read Igbo books. Ị kwesịrị ịgụ akwụkwọ Igbo. Ha kwesịrị ịkwado ndị nọ na mkpa. Ha kwesịrị ịkwado ndị nọ na mkpa. They should support those in need. Ha kwesịrị ịkwado ndị nọ na mkpa. O kwesịghị izo onwe ya. O kwesịghị izo onwe ya. He or she should not hide himself or herself. O kwesịghị izo onwe ya. Ha ekwesịghị ịkwụsị ọrụ ha. Ha ekwesịghị ịkwụsị ọrụ ha. They should not stop their work. Ha ekwesịghị ịkwụsị ọrụ ha.
Anyị ekwesịghị ichezọ ihe anyị kpebiri. Anyị ekwesịghị ichezọ ihe anyị kpebiri. We should not forget what we decided. Anyị ekwesịghị ichezọ ihe anyị kpebiri. Unu ekwesịghị ịjụ ase. Unu ekwesịghị ịjụ ase. You should not be making inquiries. Unu ekwesịghị ịjụ ase. Ị kwesịghị ịkwado ihe ọjọọ. Ị kwesịghị ịkwado ihe ọjọọ. You should not support evil. Ị kwesịghị ịkwado ihe ọjọọ. Ọ kwesịghị ịlụ ọgụ. Ọ kwesịghị ịlụ ọgụ. He or she should not fight. Ọ kwesịghị ịlụ ọgụ. Ị kwesịrị ịgwa m ihe mere. Ị kwesịrị ịgwa m ihe mere. You should tell me what happened. Ị kwesịrị ịgwa m ihe mere. Nne gị kwesịrị inwe mmasị n'ọrụ ị na-arụ. Nne gị kwesịrị inwe mmasị n'ọrụ ị na-arụ. Your mother should like the work you do. Nne gị kwesịrị inwe mmasị n'ọrụ ị na-arụ. Anyị kwesịrị idozi ihe anyị mebiri. Anyị kwesịrị idozi ihe anyị mebiri. We should fix what we have broken or spoilt. Mebiri can mean broken, it can mean spoilt. Anyị kwesịrị idozi ihe anyị mebiri. Ha kwesịrị ị na-akwado onwe ha. Ha kwesịrị ị na-akwado onwe ha. They should support each other. Ha kwesịrị ị na-akwado onwe ha. Unu kwesịrị ị na-eje ozi ụlọ. Unu kwesịrị ị na-eje ozi ụlọ. You should do the chores. Unu kwesịrị ị na-eje ozi ụlọ. Ọ kwesịrị ị na-akọ akụkọ ọma. Ọ kwesịrị ị na-akọ akụkọ ọma. He or she should tell good stories. Ọ kwesịrị ị na-akọ akụkọ ọma. Ị kwesịrị ị na-enyere ndị ọzọ aka. Ị kwesịrị ị na-enyere ndị ọzọ aka. You should help others. Ị kwesịrị ị na-enyere ndị ọzọ aka. Ha
Ha kwesịrị iji nwayọọ na-ekwu okwu. Ha kwesịrị iji nwayọọ na-ekwu okwu. They should be talking quietly. Ha kwesịrị iji nwayọọ na-ekwu okwu. Ọ kwesịrị ịkọta ndị na-ekele ya. Ọ kwesịrị ịkọta ndị na-ekele ya. He or she should recognize the people greeting him. Ọ kwesịrị ịkọta ndị na-ekele ya. And that brings us to the end of today's Igbo phrases. We've learnt the word kwesịrị. So you should know what kwesịrị. Whenever you hear kwesịrị, you know it means should, or ekwesịghị, shouldn't. Kwesịrị, should. Ekwesịghị, shouldn't. If you liked this video or you found this video helpful, click the like button, comment on the comment section, and if you haven't yet done so, please subscribe, because when you subscribe, YouTube feels that this channel is useful to you. See you on the next video.